I was speaking with a contact here. I say, who knows the significance of Ndi Otu Jesus Nine being killed? Because if you recall that narration, that's if that narration is true, or wherever it was, they ripped that narration off from and turned it into the Bible, that Herod killed all the people born, all the male children, born in that time. So that's a ton of Ndi Otu. Ndi Amu, because Ndi Otu bụ Ndi Amu Ginafa during the same era, like 3 years. Maka abugodi no Otu Ogbo no no. Your age grade are usually people of 3 year. You know what I'm saying? You know the significance of all the age grade of Jesus Christ being killed. So that would have made him the Akajiofo of Ndi Ogbanje niile no na age grade ye. Ya oke Ogbanje, oke Akajiofo Ogbanje. Ya ndị na-emere ụwa fa maka egbufa na nwata. Best to take a biblical story with a pinch of salt. Mana ọ ga-ezi dị n'okwu ụkwa. The role of Otu Ogbo dị ịbụa. To build and to discipline. Ogbo can be your biggest cult, your supporter. Ogbo can be your biggest builders, ndị na-ebu okwu gị n'isi. But they can also tie you to okwu ụkwa. They can also tie you to a tree and flog a member who is lacking in orientation, in coordination. Okolobia togide tolu a certain age, Ogbo gị ka ọ dele etikon akon lua obigi. Go do your mud house, put thatch on top your roof in the Igbo traditional Igbo society. So in the modern age, they should be prominent in your business. They should be involved in any major business move you're making. But also, go for condolence and marriage. What about helping me when I'm setting up my fishing company? I released a song recently and I think only 2 of my Ogbo knew. None of them comment on my content, which is not ideal, right? I bundi Ogbo Obui. Among me, 3/4 of them, among Afiahana as well. I don't know what they do to get money. I could go and buy stuff of 5 million naira from one shop. Now, Malo, Mama Duna, on your bomb, no, na that same line. Now, as well, free fan. Na Tolumbu economy and onye ọbụla need ndị nke allies to stand with them. Among me for ndị ọgbọ. Yet we are over 20 widely connected young men who need each other to grow. My Ogbo includes dignitaries like Mike Premium, top youth in tech, ndị otu Ife, and Power Pass Power, PPP, Dibia Ordinary, more na-apụ. Niggas dey my Ogbo. Imagine the reach I would already have achieved if on my release day everybody posts Holy Ezumezu. All my niggas carry Holy Ezumezu, hawk am for head like the blood ties where we be in Ogbo Obui. Imagine the assurance Mike Premium would enjoy that he'll be able to count on if all his Ogbo were a real brotherhood, a real fraternity, which is what Otu Ogbo is. He would have blood-tied allies in the grassroots to power his politics or whatever. Secret cults do pass like that. And Otu Ogbo comprises of living and dead members of that age grade born at the same period. So I say, I melende dinda ene emekwanunde nwa ayana akpofa abulu mmụọ dey line. Mana ndị Christianity, the occultists have amaro na ejifa agba onwe fa mgbo autoimmune diseases. Amaro na ejifa agba onwe fa mgbo. They no go green na amankwalo ka achịkọta the con a united face where go forward. Maka na emego fa divide and conquer ha na-akọ na ndị na-enwelo mmụọ. Onye ọbụla ya na be ya edozie nke nwa keta ụlọ keta mmụọ apụgo obi, right? Abụrụ ndị lapụ obi fa jebe na-akụgodo na the Lord's vineyard abi plantation. Modern day plantation farmers, slavers rather, modern day So while we are reinvigorating our traditional systems, Otu Ogbo has to be at the fore. Na Otu Ogbanje adịghị ekwe onye ọbụla n'ife na agagbo onwe gị n'ụka ma ife ọbụla. Otu Ogbanje jide gị gaa ọ na-azọba ọnwụ. So the Igbo system, the Otu Ogbo should be at the fore of what we are doing, of what we are reinvigorating. Otu Ogbo should start early and be prominent. Obulo some mmadụ to go any de ko ụmụazị malụnde
ha na fa nọ n'ọgbọ nọdụ n'ọgbọ na-ekuzi ndị tọfa abịa na-ekuzili ezigbo ife like na ọbụla ndị cultist ndị na-eji mma na egbe achọ mmadụ ibe fa bụ otu ọgbọ ọbụla otu ọgbọ bụ ife na ife a bụ ife ndị ọcha butere anyị ka anyị wee gbusisi ọnwa anyị ka ha wee na-achịgharị anyị brain. So otu ọgbọ need prominent, especially in these perilous times when there's an over proliferation of Western cultism. Our young ones need to be taught the real meaning of brotherhood and fraternity from the ordinary viewpoint. Yota. Ọgwụchakwa aka ọra m n'ọnụ. Jee stream Holy Ezumezu. Igbo Onyem, go and stream Holy Ezumezu and kindly share it. Thanks for all the support.